additions. Mgbakọ bụ additions. Otu gbakọnyere otu bụ abụọ. 1 plus 1 is 2. Otu gbakọnyere abụọ bụ atọ. 1 plus 2 is 3. Otu gbakọnyere atọ bụ anọ. 1 plus 3 is 4. Otu gbakọnyere anọ bụ ise. 1 plus 4 is 5. Otu gbakọnyere ise bụ isii. 1 plus 5 is 6. Otu gbakọnyere isii bụ asaa. 1 plus 6 is 7. Otu gbakọnyere asaa bụ asatọ. 1 plus 7 is 8. Otu gbakọnyere asatọ bụ itoolu. 1 plus 8 is 9. Otu gbakọnyere itoolu bụ iri. 1 plus 9 is 10. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu. 1, otu, 2, abụọ, 3, atọ, 4, anọ, 5, ise, 6, isii, 7, asaa, 8, asatọ, 9, itoolu, 10, iri. Que me see you later.